asị na enwere oke ite nwee nwunye ite na oke ite na-ewe mmadụ ka oke ite si ewe mmadụ na si ana nwa. Nna m ite dipendị ntụ onye siri egwu ite ya. Ite nwere nwunye nwoke mana ite niile na-abụ otu maka na mmadụ niile bụ otu. Ọnọdụ ka nwoke na nwaanyị ọbụla bụ otu, nwoke ọbụla bụ otu. Anyị oke ite na-eri mmadụ bụ ite iji ụmụaka pasị ahụ mmadụ mba, ya bụ ite na-eri mmadụ. Maka na ọ bụ na enwere nwa ọfụ ọ bụ ụzọ na-enye ya akọ, maka nwa akọ ya n'ude ruo ka otu ogibezie ndị ọzọ. Mana ịmụọ nwa ọfụ ọ bụ ụzọ ya egwuro my boy na-enye ya, ọ ya nwugidekwa ya ruo ka ọ karịara ịnwe ya. So na ọ bụrụ na iji igwu ite bụ ụzọ waa ahịhịa eji egwu ite wee gaa azụ na ọkụkọ dị na ya gbuo ite ahụ, adịghị m shọ na ite ahụ emechaa na-agụ mmadụ nke na anụ mmadụ abara. Adị n'ihi kọmandịrị ite igburu be gị ya rụọrọ gị ka ọ ya rụrụ gị. For example, ite m gburu mmadụ last month 12. Ajọsi ndị gudosi ụgba goro pidgin maka ihe ọma ka anyị na-ekwu okwu ya na-ekwu okwu ihe ọjọọ. Gbuo ya ite ahụ wee si ya bụ ite na ọ bụrụ na ọ na-enye ya ego every month na ya dị na-enye ya ọkụkọ, ego ruo ya na-egwu ya ego nye ya ọkụ, mana ihe ahụ ịgbara ite ahụ ka ọ ya eme. Mana ọ bụrụ na igwu ite si ya ite a na ọ bụrụ na inye m 2 million na m egburu gị mmadụ, onye gị 2 million anyị ga-egburu ya mmadụ anyị ite ahụ echigo azụ jee lezi na ụlọ ọnya ahụ jee n'aka nri maka ihe iji ọnụ gị kwute bụ ihe na-eme. Abịa na nwunye ite na ọdụ ka ọkụkọ na-abụ nwa na-aghọta na maka na ịbịa gobe ihe iji abịa gochaa ya ikuru ofu nnekwu ọcha goro pidgin nwunye ọcha iwe were ya wee gwu ite wee sị na nwunye ite ka ọ ya abụ na ọ ya dị na-abụ nwa na nwa ya dị na-abụ bụ ego udo na ịfụnanya. Ihe bụ ihe ọjọọ ya bịa na ya bụpụ ya n'ụzọ ya kpudo gị maka ọkọdụ ihe agwa okpuo ya ọ bụọ ya ọchịrị hapụta. Ndị chọrọ ibu uru abụ uru, ndị chọkwara na egwu ọ ihe dị n'ite a na-egbu ewu. Ite a na-egbu ewu ọ every week ka eji enye ya ka every month ka eji enye ya? O dipendị ntụ onye si chịdọwa nke ya. Ite ọbụla mgburu mmadụ ebe a bụ every month ka eji enye ya ọjị na mmanya. Egoruo gị na ọkụkọ enye ya, egoruo gị na eri ya. Afọ a na-agba agbanwe nke a na-akpọ afọ ịta na ugiri nke dị iche na ha niile. Afọ a si na ntụ ndị siri agba nke ha. Enwere ndị na-agba ekpekpere nwere nke ha na-akpọ ugiri. Mmụọ na-agba akazi arụsị ihe ala, na-agba mmiri, na-agba ọjị, na-agba okwu, na-aghọta m na-awụkwa ekpekpere. So dipendị ntụ onye si eme nke ya. Maka na ugiri bụ ugiri anyị na-ata na-eji ya eje afọ asị. Nwere ike ije na kọmpandụ ọ bụla o nwere ihe na-enye nsogbu ebe ahụ nke nwere nye m bribe. Ịma na mbeje na mmeghachi afọ ahụ m gọrọ mmụọ wee bịa ọ mbeje ichiri afọ mmeji wee sị asị and na ọdịbịa na-eme ụdịrị ihe ahụ na ndụ ya na-arast. Eziokwu bụ ndụ ma sị bụ ọnwụ. Ọrụ mmiri a na-arụ ọrụ ọmọs na nwaanyị na-arụ ọrụ mmiri ka ọmọs na nwoke na-arụ mmadụ ọrụ mmiri? Ọrụ mmiri dipendịrị afa ịgbara onye ahụ. Ụmụ nwere ike ịbịa be gị gbachara ya afa si ya na ọ ya arụ ọrụ mmiri, ọ kweghị ọ na-akpụ ụrọ ọ bụrụ ihe akụ na uche ya na-arụ ọrụ. Osi nwere ahụ ọchụkọnọta nwa ya ọnụ, mmụọ ahụ eji bịa ji ahụ ya bịa egwu ya ma ọ nwoke ya bụ ọrụ ọrụ ya ọ dịrị ya mma ma ọ bụ nwaanyị ya bụ ọrụ ọrụ ya ọ dịrị ya mma. Oke, onye agwụ makwara nso na onye efe ya bụ agwụ onye distọb ya ka ọ bụ onye ọbụla agwụ mara sị na ya eme ya bụ agwụ mana mgbe aka mgbe egede n'ọji anọdịdị na agwụ ahụ maka ihe na agwụ na gị ekwe ya nkwa mgbe ya nyere gị ohere ka ị nwee ike nọtụ
mee biznes ata ego ọ ya dị na-eme ya bụ agwụ ị ghara iji ịyọ mmadụ ibe gị nke ahụ dị iche damnịma na agwụ ahụ mara gị sị ya na ihe eme ya ọ ya bụ na mmụọ na-eshiga na-adụtere onye ahụ ọ gasagide ihe ahụ o nwere mgbe o yi ebuzi onye ajụgidezi ese asị ya na-efe a ka ọ ya bụ ewere ọ dị mma bụ agwụ ahụ o jee mebe agwụ ọ gazieri ya kpọọ ya onye ogwu onye eri nri na nọ na imiti nwaanyị na nlọ ka ihe ya pụtara ndị mmiri ya nsogbu ka nga onye na-eme iti nwaanyị na nlọ bụ nwaanyị spiritual wife ya ka ọ na-edina ihe ahụ ọ ya ejekwara aja kwapụọrọ ha bụ ụmụ nwaanyị ọ na-edina na nlọ and nri nri ọ bụ poison ka ọ bụ ịda na onye ahụ erie n'ihe ahụ bịa n'afọ na-enye ya nsogbu bụ ọya ọnụ onye ahụ erie n'ihe ahụ ọ na-ebutere ya aka na eji ọ jee gbọọ ya gbọọ nri ahụ a na-agbọ ya agbọ. oke ọ nwere ndị na-asị na ọ na-adị mma ka nwaanyị wụọ ọjị ebe nwoke nọ nwaanyị bụ dibọs ya bụ dibọs ya bụ enetin na ọ na-adị mma ma ama afọ ngị ma bịa na-awụ ọjị onyinye amara dị n'ụdị n'ụdị maka na adị 80 years wee mebe dibịa 80 years ya ndụ wee mebe dibịa akpọ na mụ gwara oke awa ọ mgbe chi onye jiburu efu obodo ya andị na ọjị na awa abụ na mụba nwa ọkpọrọmkpọ yi nwe echefu na nọ na be ma gọọ ọjị nye ndị mbụ na ndị gida arụsị ahụ si m ofe bịa ọ bụ ngọba ji gọcha ọja pụọ m na klota jee kpọọ mmadụ si ya gwa ya m ọjị n'ihi na okenye enyi na m ọfọ ma nye m ọjị si m jee gọba mma enwe m the right ịbịa bịa so ma di m anụ nso ngọba ọjị ngọcha ndebere ya si ya waa ya ọwụọ ọjị ata m ọjị maka na nwaanyị aya awa idi ọjị ma nwaanyị aya awa ọjị nke ụmụ nwoke. ọ ndị na-asị na dibịa na-ebu ọfọ mana nwaanyị a na-adị mma na-ebu ọfọ dibịa enwe nri ma onye enwe ọfọ ọ bụrụ nga ọ bụla na-enwe ọfọ mana m nwajuru na nwaanyị aya ekwupụta ọfọ nwaanyị enwere ike ijere igwe arụsị kwupụta ọfọ mgbe nwoke maka na ihe emebere ọfọ nwaanyị bụ ntụ anụ na ihe a na-ịma amụrụ dibịa njejere ọrụ ọ bụ nne m uso enwere m right iburu ọfọ m njegidere onye iwe arụsị nga ahụ sịgo ya bụ nwanne m nwoke na ebe a nsị nwoke na ọfa debe ya n'ụlọ nwe nke mụ na onwe m na-eme bikos na ama na ọfọ dịrị nwoke. oke nsogbu ọ dị mma ka nchịkwana ịnweta gị n'igwe ugwu okwu na-abụ fon nọmba gị ka fon ya akpọ enweta gị ọga ka fon ya bụ ịkpọ ọga